Because one thing with this life, but that ni makwanali on a plan or walk or towards it. Keki yesu e plan no cha ihe, e ma walk towards it. Keki so e choki ya ahụ bịa na mmezu. Ọ dị gị ka ọ ga-eme. So ya ka m ji esi mbịakwa n'alụ nnọọ mee gịnị. Ngwepụta nkata anyị akpa n'ụbọchị nke taa, nwee aka na akpa m na ana mmepụta anya bụ ife nji wee bịa. Gwunu ka o si wee na-ada. Anyị nwee ike tụkọọ ya ọnụ. Anyị nwee ike tụkọ alụ ọnụ, tụkọ isi ọnụ, malụ which way forward. Malụ ka anyị esi wee kwanye abụ nwaanyị ukwu wala. Afa mba ntị Chinazụ ọ bụla just nọ na-join m. Abụkwa na ịbụ onye izizi, like n'ihe a bụ izizi ị na-abịa across our program, but not the channel or the station. Ebe a bụ Odenigbo, ebe anyị na-atụkọ isi ọnụ, akpa nkata ka ụmụ nwanne na-asị gị nnọọ. So ebe anụ anyị na-emekwa ka ụmụ nwanne o, anyị na-eji nnọọ nwayọọ wetuo obi anyị wee kpaa nkata without ikwu okwu ga-emelụ mmadụ alụ ma ọ gbawa mmadụ obi. So ka anyị malụ mgbe anyị ga-ekwu okwu ka anyị nwee ike kwa ile anyị nga. O mean that anyị ga-adị cautious of ihe anyị ga-ekwu n'ụbọchị nke taa ka anyị hapụ ịbanye na nsogbu ma mụ ma gị. Now cheta na nọ live on YouTube channel anyị bụ Vote Odenigbo. Ị gakwa n'alụ na space anyị ị nwee ike pinye aka na the search space. O mepeelu gị your keyboard or your keypad. A type of Vote Odenigbo. Obubata gị straight to our YouTube channel. Ị nwee ike sonyela anyị na studio. Abụkwa na ị nweghị ohere isonye anyị na YouTube channel anyị. Just gebe m ntị na radio nsogbu adị. Ha ncha bụ live. Ha ncha bụ gịnị? Live. Mụ na gị nọ. Anyị nọ. We are still together. Ofu ya ha akal ka a na-eme. Enwego m Pauline Godwin Ike, my first YouTube engager tata anụ. Pauline Godwin Ike, so good evening, Auntie Chinas. I hope you're doing great. Yes, so apart from you say what you work or womb, yes, I'm fine. And I'm more of my thank God. Ihe ọzọ nchọrọ ikwu maka ya n'ụbọchị nke taa wee bụrụ gịnị? Try ya ka ị na-akwụdo aka gị ọcha. Ya, aka gị anụ. As na he who wants to come to the table comes with equity. Equity meaning na aka gị dị ọcha n'ihe. You nwere anything. Ọ ya wee si ka achọta ebe ị nọ dị njọ. Aka gị ga-adị ọcha. Aka gị ga-adị ọcha. Make sure na ife ọbụla ị na-eme na ịdị obi gị niile eme ya. Na onwe ebe ị na-akpa nkata against somebody. Nwekwa na ebe ị na-atụ alụ against somebody na ebe ahụ. Ọ ya bụ na gịnị mee na aka gị dị ọcha. Because ị join ọ na-ejoin so long as na ị nọ maka ya ikwughị okwu ijoin go na asị na onye gbara nkịtị kwere ekwe. Yes, ị nọrọ ebe a na-akpa nkata against somebody ikwuru okwu uche gị niile bụ na otu anụ isoro wee join ya ha kwuo okwu ma join ya fa execute the plan isoro is a lie. So long as na for that thing ikwulu okwu o mean n'ime gị na ikwetelu na ifafa na-eme therefore your silence, because as na silence speaks louder than gịnị voice. O mean that na a lot of things sometimes anyị na-eji anya agwa onwe anyị okwu anyị nidire imepe ọnụ. Sometimes anyị na-eji okwu mmadụ kpaa gị okwu ị na ya anya ọ bụrụ na ịghọtara ọkpa gị nke ebe ị ga-ama na something is going on. O mean na gịnị na o ji okwu agwa gị okwu mepere ọnụ ya. Ụfọdụ ga-eji aka ụfọdụ na-eji isi. So ha ncha bụ gịnị signs but not voice. So jisi ike when you see evil speak it. A conceal ya chee na ọ gbasaghị gị. Okay, emechakwa gbasata gị. Now achọrọ m ka anyị kpaa nkata maka ụmụaka na-akpa ego n'oge. At a very early age nwatakịrị akpatago ego. Achọrọ m ka unu kpọọ ndị okenye. Do you think na this nwatakịrị at 23, 24, 25, even 26 na nwatakịrị inwe ego ụmụdị ego ị ga-enwe na that age? Like onye dị 26 years bi na 3 or 4 rooms apartment na-akwụ ụgwọ ya na-agba ezigbo moto. Probably ọrụwago nọ na village. Nyanwa na-akwụrụ ndị befa house rent ma ọ bụ na ha bi na rented apartment. Ụmụ nwanne ndị ọzọ nyanwa na-akwụrụ ha school fees. Then nyanwa na onwe ya anything ọ chọ ọ na-agazi obodo oyibo whatever ọ chọ. No matter what the person is doing,
whether na onye ahụ bụ artist or a musician, whether na onye ahụ bụ a tech person, or whether na onye ahụ enwe shop, maybe na ọ gbara na o jelu boy n'oge, probably na o je boy at age 19 or 18. Mana onye jelu boy na 18, 23 years, 20, mgbe onye a dị 23, o mean no serve go 5 years. Settle ya by 24, 25, o pick bego up na ọ bụ na ọ ma ife ọ na-alụ. Now, inwe ụdị ego a, I feel na ọ na-affect the child psychologically, mentally, or even emotionally. Ihe mere m ji ekwu ya bụ na over the weekend, I think nwanne nya onwe one small boy, is very small boy ka ọ bụ, I'm sure about that boy erugo 26. A na-akpọ ya Pele. A na-akpọ the boy Pele. Onwe nwatakịrị nwaanyị, obere nwakwa, a na-akpọ Jarvis, naanị ya na-ayị. On the content creators, ndị nọ na TikTok ga-amụ onye, ndị nọ na Instagram ga-amụ ya. The guy na Jarvis si ya na hey break na every time ha na-eme break up, make up, break up, make up. Ndị hey break be up, hey break go up 33 times, make it up 33 times. Mana nke Wednesday, nke week over the weekend a, nke nwaanyị sizi nke nwoke na for real na kita na o break no break go up with her. Nya gabazielu onwe ya na ọchọzi. Ifu the sports car this boy na-anya. Moto ahụ nwere ike ọ bụ na iche eke nọ na ihe goro ya na round up in let's just say 100 of millions. Ka hapụ isi billions maka sports car anyị niile mana dị more expensive. Nya ka nwatakịrị nwoke maka na nwaanyị break heart ya. According to him, na mamarokwa na age ya, mam na ihe bụ brain, ụmụaka amakwa ihe bụ mmadụ i break your heart, but according to him, na ọchị ikugbu onwe ya na ọ ya egbu onwe, and a na-ekwu like play. O je bash ya moto ya, kunye moto ya n'ime gota. Ọ nọ life, otu aka anyị niile si wee fịa. Ndị bụkwa ndị makwa the boy nọkwa n'ụzọ, video kwa ya sị na ọkwa eziokwu na ọkwa Pele. Ọ nọ life na-asị na maka ihe o ji maka ya wee na-ebreak chọọ igbu onwe ya. I tell no play like play. Fine na amụ ya moto adanyego na gota. Now, do you think na omume nwatakịrị a has something to do with ego ọkpago? Because even I na-ekwu maka violence. Because mgbe this thing, I started thinking about a lot of things. Onye ga-emenwe onwe ya ihe, that means na ọ bụ na enyere ohere to even kill na nke nwaanyị. O nwere ike imenwukwu ya, o nwere ike allegedly. O nwere ike igbunwe onwe ya, gbuo nke nwaanyị. Because we keep saying this na ụmụ nwaanyị, poor people and violence. Maybe this is another way of rich people showing their own violence. Okay, what? Because why ga-eji esi gị na ọchọọzi? Because na nke nwaanyị anọrọ gị nso, ijeze bash ya moto gị si that you will kill yourself. Ịma na ịpụtara na-asị ihe nji na-ekwu ya bụ na maybe rich people have a way of showing violence too, but not because na ha nwere ego. They can do a lot of things. Because anyị na-anụkwa ebe a na-akụwa moto, akụwa windscreen, kụwa nka, mebie nka, without having to touch the other person. Now, do you feel that na ụmụaka ekpe ego at such age has something to do with their psychology or not affect her psychologically, mentally, and even emotionally? Because the ready sama ajụjụ mgbe nna chetala azụ ka ndị zụchara obere afịa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ, just in case ọ bụ na ị mara. Cheta na ị ga-stream nwaanyị live from ebe ị nọ through our website Volt 104.3 FM or through Radio Garden. Governor so is still to our stream but just mara na ị na-eme travel this Christmas. Abroad a reason to miss any of your favorite programs. Abroad a reason. It means that ebe ọ bụla ị nọ right now, ị ga-join nwaanyị. Nna cheta azụ, cheta na ị nọ na Volt 104.3 FM. Ndewo. The personalities on this radio show are going to take a quick break, and they'll be right back.
All right, Pauline Godwin Ike, thank you so much for joining me. Um, um, mm, okay. Chinagorom Benuzo, Dalo sir, Chinazina Ofuma or Karigo. Thank you so much. Dalo. Without you guys, I won't be here. I'm actually having headache. Like headache is killing me, but the show goes on. I must do the show. It's a must. So I don't have a choice. So thank you guys for joining me. Thank you so much. Um Tereken Gima, I don't know how to pronounce your names. Pedro Yusuf or Yusuf. Who is this? Is Auntie China Azor. Thank you so much for joining me. All right. I will praise my King with thanksgiving and all. In the presence of my God, I will praise the with thanksgiving and all. Klinsman, thank you for joining. Oh, my topic for today, Bo. Check it is on my life. Nwata na-etoghị eto wala Ogodo. Yes, in the presence of I will praise. In the presence of my Lord. In thanksgiving and love. 60 Oberia. It's Thanksgiving, Cola Boy featuring Alusi Igba, Aruse Igba. Go and download it. All your kind of song. With Thanksgiving and all. Hallelujah, boo. Hallelujah, pala. With thanksgiving and love. It is flowing like a river. Praise the Lord. With thanksgiving and love.
All right, so na cheta goma azuna Volt 104.3 FM. Yes, and egwu ahụ bụ Thanksgiving Cola Boy featuring Aruseba. I am on a Cola Boy show now come up on the 20. What the date right? I think 21st or 23rd. Because the show was April 14th, Ghana be. But due to many events and when they had to shift it. So I think it's 21st, then roadblock will 23rd. Yes, roadblock will 23rd. So events the plenty. I mean, I work will go from January to November. The right thing or the good thing I get me for our body and soul, but you know what I know. You wanna relieve the stress. Game. Anything they relieve the stress. Game. Alright, so what I go call right now. And ajụjụ m tata bụ ụmụaka na-akpa ego n'oge between the age ha kwesịrị ịnọ school or probably the age ha kwesịrị ka na-enwe humble beginning ịghọtago age anyị nọ na ya now a lot of people believe na ekwesịrị ịta afụ before akpa ego ọ dịkwa mma nwere onye pụtara ụwa afụ nwere onye pụtara ejiri afọ anya isi but then they believe the brain nwe stages ụmụazị kwesịrị pass to be able not to accumulate it too much because o nwere ike ihe accumulate the brain a lot inwe ike ịgbaala onye ka o ji agbapụta dịka enwere ndị ma akwụkwọ too much isi adịrọ ma because a na-akpọ ha bookworm every time they keep reading and ịpụtazie ọ na-emego ifu ha na-arụ ifu ya ọ na-adị ha na-arụ sometimes ifu ha adị amụkwụdie dress like ọ na-affect ha so achọrọ m ịma na ego a ụmụaka na-akpa n'oge ọ na-affect ha. Yesterday I was with a friend so ọ na-akọlụ m na onwe nakwa get ntị for how bad all the so far ọ na-agwa m na onwe reverend father bi na ya ha go moto nwanne ya nwoke bụzi dị ebe 23 years 24 years si na-egodo na reverend father go moto hi na how ịmagara ụgbakasị ya dịka like I don't understand whether na ha na-afụ priests as ndị na-ekwesịghị iji ego ndị ekwesịghị inye ezigbo moto ndị ekwesịghị igo moto with their money so ọ bịawazie dịwazia pressured na nyanwa na onwe ya na dị 23 years or just 20 both with the thing say anyway ihe abụrụ the conversation to be had because amarọ m ebe m ga-ebido tinyewe ọnụ ịgwa onye dị 23 that ị kwesịrị ịnọ school ji nwayọọ gochaa school probably na-agụ school na-put one or two things together before you marry you finish school probably by that time your hard work pay bezie off by the time you got use service ịpụtazie ikwu okwu ime business or ikwu okwu ịrụ ọrụ a year nụọ nwanyị then you can do whatever you want to do. I don't know amụrụ m ka m ga-eshibe but abịa m gwa onye dị 23 years biko ya bawa school ya gaa school enweghị ya except na ọ gụchago so but any other thing aside that amụrụ m why onye dị 23 years ga dey pressured over the fact that a reverend father ọma go moto. I don't see the need. Then ịbịakwa tinyere ya ihe pela anụ a ikuri moto 100 and so how many millions of naira over wine nani ya na-emebe onwe ha every day na public. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị malụ na ya bụ ife ikpa ego n'oge a na-affect psychologically these children or mentally or even emotionally. Hello? Mgbede ọma ka eke ime? Joseph from Transekulu, no. I do appease you.
Ade mana mo speak ni na igwe na-esi. Na ndị na-ekuku n'okwu na-adịkwa na okoro eruberu wara ọgụ kopụta mkpụrụ ukwu n'ala. Ịghọtago? So ezi ike enweta maka chukwu ma amaghị ebe ga-esi esi. And the life is so ego na-asụ, na the spirit is so na-asụ. Ga-eme ka nweta gị na this you die younger. Mana makwa na below because already you know that being a child like you. You know what I mean? Maybe just so you're able to highlight. You know what I mean? So we highlight that. I don't know what you do. They're able to match with this morning. You know, just like that. Read about that thing. You know what I mean? Kind of. Morocco, they look in a garden. You're going to garden. For the night, I'm going to for the night, I'm going to children. You don't want to do it. You matter the way it's a problem. It's a problem. Check who man can really remember the check where I did. But that's a last one. What I mean? They are last. They are last. I don't come on like this. But they got on the mail in Yan. Don't only can have a vanity. That is really good. It didn't move yet. But you have a blue free eye. What I mean, I need to do like that. That shop okay, we make it like this for there. And I know it for us. So you want to do, but I don't want to cook and also
Dalo so. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello? Hello? Good afternoon. Kekime. Kingsley from Ugwaji, no. Obi ga-aka ya ime ihe ọbụla ọ chọọ ime mana batara ihe ikwu maka obele nwe ịkpata ego weda ọ na-affect mental health ọ ga-eme ha na-emegharị ihe nchọ ikwu batara ya o wee one of my gear that time ka ọ dị na nwaanyị ka ọ dị na nwoke o wee one of my gear that time ịma mpa ha ejiri ego sometimes ọ bịa na nke mbalaha ụlọ one day ọsị m ka m yegodi ya fonu m ka o cheki ihe o cheki ọrụ m na dị ihe gawa ọ gata so o jee n'ime kichin o dobe di fon o jee n'ime kichin jee weta aka odo si m na ọ ga-akụwa telivishọn na ọ bụ na m agwala ya onye bụ Cynthia na-agwa ya ka o dobegodo aka odo ka m kọwalị ya ọ sị m mba m kọwaa ya na ọ bụ na m akọwalị ya onye bụ Cynthia ọ kụwa telivishọn Hoha. Dala? Yeah, yes. Okay, so a na-ekwu maka heartbreak generally. Whether na ego adị, iji ego na ọ ijiri ego. Na onye dị heartbroken ya akụwakwa anything. Na onye ka nji wee na-asị magon poor people and their ways of showing heartbreak. Rich people and their ways of showing heartbreak. Onye nke a na-akụri moto nke ya. Kiwe na onye nke a kụri moto nke ya. Enyi gị nwaanyị na-achọ ikụri property gị nwa. Ị na-afụ the difference. Ụmụ nwaanyị. Hello. Kekime. Uhuruchioma, ka afọ gị na ebe isi akpọ m. Ikesịnụ nnọọ sọ gaa n'iru. Ya, okay. Mbọsị ọzọ. Mana anọ m nso sha. Nsogbu adịrị. na-eche mgbe survive mgbe nweta dị ego buru moto m ya tukpu onwe m na-agọta kpọtọpụ mmụọ anyị mara ebe m na-eje ọkwụ mmụọ direct ọkwawo ngwe maka gịnị n'iberibe bie na-eme m inwegodo ego kpata ego because ụmụ ha si na ịkpata ego n'oge n'eluru elu ọ ga na-eme gị na-akwụ nkụ ị na-akpali onye tọrọ gị atọ na-eme ihe ị na-ekwesịrị ime nkwu okenye ọ dịghị ka nwatakịrị bito gị na ịkpatara ego n'ụdị ịmagon ụdị kurukwere because ọgbọ nwatakịrị dị 20 something or 18 o kwesịghị ịkpata ego badita mgbe nke anyị mara ebe ego anyị ka na-agagoro skuul ma nke na ụmụazị na-ada ekwesị aga skuul na ọgịnị ka a pịrị ya ka nweta opportunity nweta ego a onye na-eyuzuru esi dị ego n'oge ihe ọ ga na-eme bụ hotel to hotel bube ụmụ nwaanyị bube ma ndị tọrọ ndị onye nwụta amụta ọgbọ ya ugboro na onye flex ọ iberibe bie na-eme
ụmụazị kịta ọ iberibe na-eme some of them nwoke ụmụazị nwere akọnuche ma akọnuche dị n'ụdị n'ụdị ga-enweta ego nwoke osi onweta ego sị na o ji atụkwa ego abụ ka o nwee kpalị ndị be uru na famili ya dịkwa ụtọ adịkwa ụtọ na nwere okwe ka ọ ha onweta obere ego jiri eme ihe bara ihe bara nya akwụkwọkwana m na-ekwu na ka ego ọjọọ na-emekwa ihe bara uru ọtụ ị na-ekwu onye ejiri emebi ewu na ọtụtụ ka na-enye ya nri efugo so ikpe ego by tender age because m ga-apịa m na tender age ọ ga-eme gị na-emezi evu kpaa too much ọ ga-eme onye ahụ akọnuche apụọ na mmadụ ihe uche ga na-akwa bụ ka mgbesi onweta ịga milion ya bụ ihe uche ga na-agwa ya so ya bụ ihe chọrọ itinye ọnụ na ihe nke a ọghọtago so kenelu m ụmụnne m ndị nke na-akpọ Olimbo biko enwere m ike ịbata ụlọ mkpata ka anyị fụ ọghọtago anyị ga-afụ onye ezigbo nwanne m ka ịbụ tantalize anyị na-afụ onye nke m ka ịbụ ndị niile na-akpọ ofu nwa Elias ofu nwa na Ucheoto na-ekene erinne kene m ndị niile na-akpọ ndị na-egele egele ndị na-akpọ anyị na otu 436 nka akpọchikwa ọzọ daalụ ntị Chinazọ ka ndị ọzọ bata daalụ sọ daalụ. All right, 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Ka anyị malụ na ụmụaka anụ ime eke ego n'oge onwe ka o si emefa ọ na-atọchi their brain melu ha dị emegheri psychologically because onye brain ya dịkọrọ ọnụ ama na-eche ka ọ ga-esi mebie property simply because you can replace it. No. Ma ị nọkọta isi ka ije bash ya moto maka na nwaanyị kpasu gị iwe. Hello. Good evening. Ke ka ime? Afa gị bụ gịnị? Emeka nnọọ. Gaa n'ihu. Ikwu one m nwa ma enwere na ị ga-ekwuru mụ ejiri aka m kọtụ oge nwere particularly enwere time limit ọ dịrọ possible. Nsogbu adịrọ. Ịgwa m afa gị na ebe isi akpọ m? Emeka, it's true. Gaa n'ihu. Ọbụla ihe ọbụla efuru mmadụ na-eme o nwere oge ọ dị ka onye nọgidere nwatakịrị ruru eru ọba sekọndịrị skuul dị ihe a na-eme kịta ọfụ from primary 5 ọmaba sekọndịrị skuul o nwere psychological problem o nwere consequence nwatakịrị ebe na my office now ịbata na skuul ịbata klaasị ịkụzi ihe na yunivasiti ịpụta ife nwa dị 15 years ka ọ nọ first year ịkwụsị okwu ike ọdọwa akwa na klas. Have you seen the consequences now? Ịkwụsị okwu ike ọdọwa akwa na klas because ọmara left ọmara right ọ baa na hostel eduba ya into court because na achara ọkụ ọbanye into court o nwere ha ya na-aba afụ esighị ya now. These are consequences. Otu akwa dị n'ihe ịga anyị na-ekwu. Let me tell you, it is time for everything. Go and check. Onye ọbụla na-agbara dịka na ọ pụrụ gbaa bọyị n'oge dịka ihe dịka gbaa bọyị mgbe ọ nọ ihe dịka age of 30 maybe kpacha bọyị kpatazie ego at the age of 23 ndị ahụ na-adị in fact all few of them na survive the money ahụ akpata at that time. Mana ndị chacha na-agbara bọyị because onye gbaa bọyị na-enwetatụgo n'obere sense because of no pass through some sense. Mana onye na-agbara bọyị megide nwa due to all this because after na mgbọrọ bụ ya nwere ihe ọzọ na-abụrụ crooked way papa gị nwegodo ego bunye gị ego onye gansị dị so ụmụ ndị gọvanọ ndị a niile many of them gansị their children because of what ego dọ onye ajazi owu were ego je mess money up and mmadụ ọ na-aghasa mmadụ ọ na-eme ha many things. Let me give you a example. Can you get government? Sense government because you are not developed. Brain got to be developed. That's why so many things are involved.
You know, brain got to be developed. They think about how am I going to buy share? How am I going to invest this money? You don't use it and come. You better develop. So, see, I can have a marble and this hotel to hotel. What am I ever show this one? The where is this and that? That is also they're gonna have okay. And by so one. By so doing, you get out one avenue with motor and accident. By so doing, can get the poison every now and by so doing, you put all your wine. By so many dangers. They tell you now because brain you have different developed, or our left, or our right. So there are great dangers that we have too much. And let me tell you, we know from a family member of Christian background, about because family with Christian background, don't go na you with but in a woman to see Chineke goes make it for you will table. Let me you will not live that kind of life. I don't think I support God's program. Like we said, or no we need or India at that particular time, go to that level. The only thing you will keep you go for evangelism, go for this and that, or go to visit the poor. Because God can give you the wisdom to control the money. Or you be a child of God. Now, if from that very Christian background, and your parents must be God. Because somebody can work at how many years can the person process you can pass through before you become to have your own money. Let me just tell you something. That is something that happened to me particularly. Now, that time I was like in a position of nature. I was like, I want to get better, I got in position now, no way. And when you get better, I got in because that time, so see that about maybe they want money now. It is just like America. Man, God, you know, man, do you know what happened? After I finished my program, finished my masters, finished everything, because I'm making when no wine, can you say wine? Not on that position, Imagine. Christ. That position is like because now there is a responsibility. That the money can enter. The thing is you will value. If you get now. If not, why would you buy now? I won't keep manage our life because you will keep just in a job and you cannot drive here and no money, this and that. So what I'm trying to say is when you're open nothing there, but they are chicks them, they don't survive it. And they first of all say, I know how to abound and how to abase. Oh now we can go to the guy and I'm mess up. Do you know? You say we got the money finish it. And they don't know now. What was really with you as a Kalaji? Only for life. And on what was the road of the life? You're that flat. But when you give more than a regret, it's only Tina can enjoy. So these are the problem. It's not good. In I consider now what all the I blame their parents because when you don't teach your child ways of God, what shall allow to maintain the ways of God? Teach your child the ways of God, and you could say, go share what the Bible says about what I create. Like David, when like Samuel, when he was small, God is when you invest it. God gives the wisdom. Invest it to the glory of God. My mother, my kakita, ya na Africa, na America. We're talking about now 21, 20, 23, 25, 26, 27. Or what he calls them, they go online and money. Nothing else, unless 0.1%. But parents have Christian home. God in young over the wisdom, or to tell them how to use it to propagate the gospel. Or knowing about boy, they get to the end of our boy, we got pass through process, hard process. Now, from the poor background, before Namianaga, when they didn't have an answer because they didn't get how to my village. Apart from these two things, not also in when they get happy about Thank you very much. Dalo say, Emeka, I don't make a lot of points, and one thing to take you home there, but when us that no for a particular position, but he didn't come, was one on why? Obia, why? In his understanding and that God was positioning that position for him. Call no why because never can that position ga bari uru. I'm no we from this thing because only muta. Don't force it, it will come. Don't force it. That you want so it ambitious amaka, but over ambitious na this is very bad. Don't
force it. Pray for it. Pray as much as you can. Echena no mambia. Oh yeah, but as at when due. Hello. Hello. Good evening. Keki me. Guru Choma o what nata radio gi? Dalo. Tantalizing no. No, Ganye. Anyị na-ekwu maka nwata anyị na-ekwu generally ụmụaka na-ekwesịghị ịkpata ego ka o si emefe affect or na affect for psychologically, mentally or even emotionally. Christian or no Christian, but we are what they are now. That is natural. Water. Oh, nigga, like this. The people is in short now. She comes from four background. Not that passport. Man, who would say, who would believe it to the hotel? Or that passport. So one, laugh on so. When you got give big money, my mom would have to look at it. But do not know what it's been known as a type case. And I think the one to go look after that. Of one, your mom knows it. So, always came on offer for night, my person. We have man of them so that they, or mom will go to for those of that. Do the man about that. Mamma, you will be. Oh, when they always now, one, Mamma, I bought the money. Here, have this, your boy, the boy, the lifestyle. You need to go to the that I want my. On our career, boy, we are spending life. So, won't bring that now, this time for time. Because they go opportunity. Opportunity are very good for you. The man know when that after now, for instance, I'm more selling town. Such person at our opportunity are very good. We go to hold the wicked people. But since we are seeing more negative, and not that, so I have that simple. No one but that can feel joking to take that. Follow by how much to take that and do just to take that and the but like among the dog. They often have all the that opportunity how they think with them. When people in this one have survived, so we have far back. We are not the something. I don't know to be able to learn where I don't know that for. But nobody is now going to them on. We could do some parts, we roll some parts. But that was up to the man just like that. So up to the land in a Boland road. Just like that. Since I know that there are no borders now, they go to one now, but they are the woman in one day family short Christian background. Somewhere there is one this banner, I done a sport in the program, pastor like that. For how much? But I always know fast. The man when you come closer to them. The man know how much he is. Because on that side now, so carry how much he is. Carry on that side and that. But you know, because the environment are covered. Okay, again, so you know, you're not start going, but how much now start is daily and body has said. Do you understand? So it's like, so all depends. We are in such kind of woman. Don't wait until now, for instance. So often, you know, one almost very good and 500,000 whether I just on our bank or near a thing about going down or who was really quick to come and know we got here or that. Maybe the only that you don't can't but Mamma knows Mamma. About my young than idea. About one on the one or one like that, but one on not in Paris, Manona, that you're going to go to get. Lifestyle, otu onye asụ chọọ idowe ndụ ya. Imagine ekpere dị configure onye imagine n'ọgwụ configure abụgo like self na ọ ga-abaze to oze bad friends. Daalụ. O meze ya split ya. So yeah, all depends. Daalụ sọ. Oh, daalụ tantalizing. Daalụ.
Dalo. All right, 0706-048-5853. Hello. Ihe anyị na-ekwu maka ya taa bụ ụmụaka dị underage dị na-akpa ego because at age 23 ị ka wee obere nwa, ama m ihe ị ga-eji wee dị pressured maka ikpe ego. Amarọ m nwa ị ga-eji wee dị pressured maka ikpe ego. If not for anything, na ego ịchọ ịchụ ụdị ego ahụ ebe a na-ịmụ ọlụ, ije mụọ ọlụ, ịghọta, ije mụọ ọlụ, ịmụ ọlụ bifo ị mara ife ị na-emechi anya emechi 5 years aga etinyelu gị shop setụlụ gị ọ bụ na ị nwere ndị wicked ọga esetụlụ gị bifo ị mara ya ibu omume. Hello. Good evening. Ke ka ime? Ọ bụ m na-eme nnọọ. Daalụ. Ee, ọ dịka o metụta gị. Ọ dịka o metụta gị. Daalụ. Daalụ. Alright, ka time anyị na-emezikwa rapụ m ga-ejisi ike rush ya to our YouTube page ka m take comments ndị mmadụ. Cheta na ọ bụ na ị chọrọ join m na our YouTube page, just go na your app, YouTube app, mepee the search button, type of vote Odenigbo, type na vote Odenigbo ozugbo isonyela anyị na program. Hello. Ke ka ime? Maazị Omeife nke bụ eziokwu. Daalụ sọ. Daalụ. Number one. Then number two, good now. In Puna, we are not going to where when George in metro. That better hand, then when you need Yaka, or one we have it, or I live not in there, or I live not in the metro. I think a woman now could be one of what I'm doing. And I am what you might look at the man for your mom. But I go, I need to last you if I die, make you no cry for me. So now, just to tell you that everyone belongs, but all the disaster and Dhaka. So now, when I want here, the reason I want here, that guy in the house, that what you have, take up an answer to you, a full matter of the age of the body money. Because if you're not age, I will have like 500,000 in an account. And then post everywhere.
actually, because one guy who before this last caller who picked him off, man. I mean, my dad is when you will back, what do Papa Jana and the photo you will back in and the photo. So when you are about to have opened their top and egg on account, you have to come and control India. And in the every year, and it's all the Malu. And down from their childhood, that is talking. You know, they've been the general. We need to go now, but what the matter of Christian home or not. So when you go home, you go home naturally. And now, but the going of like home, but a little bit, if you're a open up, this for instance, to be now. They will see what I don't know for sure. This will be doing. This is good. That if you have one, very simple. I don't know. That's how it is. I don't want anyone to be able to be about the if you are winning on a level. No, over the 49 I said in account. So time calling. The man can cause, but I don't want to get that now. Now, to us cooking time in John. So he was like in the wire. Because one, people now, and then when protest, who you to see the protest. People now don't give me that that boy is now now that very long laptop, one man, where millions account, every details. How can you Nana protest, the condemned by governor, or Blue Mama, Papa go to an answer, which are very easy. I actually, for my kid, Lexus near Nalarma Hotel. So, Yana, for 50 that you can get down. So now that guy in the area is like to say, no matter where that is, time for him to go has come. So I could just get that kind of hand, condemn on him. So money will make it blow. Dalo. Alright, can I choose one YouTube page? Anyway, Klinsman Collins from Sweden. Also, what's your topic for today? And teaching us Nwata wala Ogodo. Ikuku eburu ya. Buru ma Ogodo ya. Siyabonga Monoka Sim hello. Jacobus Titus Sim hi, hello. Fabian Wilson Sim can we gini news updates? Oh, dalo so. Ndị nke a na-anakpụzi anakpụ ebe chika na-efe efe ebe. Scott Jones daalụ. Onye jekwa Cecilia Semanti Chinazọ, good evening there. Good luck. Kayoka saying, wow, my lovely African mate material, miss you too much. Thank you for joining us again. Oh, good luck, Kayoka. Scrum hi. Okay, Ask Hub. Hello, it's my first time here, Dalu. Thank you for joining us. Onyejekwe Cecilia, vote ODENIGBO family. Welcome to a new week of great opportunities. Yes, so come out by Nia. Sem hi. Nyobo mbete. Dalu. Lucy Pharaoh King. Kedu Auntie Chinazo Ademoyi. Dalu so Lucy. Justice. Oh, thank you for joining us, Justice. Justice Okwando. Auntie Chinazo, good evening. Happy to see you. Justice from Albany. Justice, can you message me about in a phone? Can you know go to kwa name uda dekwa? Talking about ndị na-adị akpọzi in a phone. Very good from mommy Kezi hey, mommy na-akpọ from Topland. Mommy G, Mama G, yes, Mama G. And this is an opportunity make unu malu that na poster eze nwata apụtago, burial post apụtago, and by January ma gunu date gunu ihe anyị ga-eme ka anyị nwee ike ịmagon sonyekwa n'ihe otu a ga-esi wee dunia mmụọ n'udo. Otu ọ bụ any small thing anyị nwee ike ịmagon email for the family. Anyhow, I will go the announcement, email, fine. So by January, at the right time, me make normal. But at the post up tago and the burial, bo na January. So it's a pity
but Chineke na ga-eme ebere ka ahapụ ịchọ anybody achọ na Odenigbo family. So ka anyị na-achịkwa azụ na phone line 0706-048-5853. Hello. Okay, Lucifero King. So making money at early age is not good because it's what is affecting me right now. I made millions of naira at the age of 19. I began to lavish it on women. Now I'm broke. See me now. I'm regretting it. Now, Lucifero King. Now. Oh, but the thing. Enwe time for everything. Anyway, definitely time for everything. And work is way what they go no matter what to do with the money. You matter no who to invest the money on or what to invest the money in. A lot of things you can do with money, but because my brain be sharp enough to even accommodate such thinking, no matter what to do. Hello. Okay. Lucifer Kingston, not the 36 years now. Wow. 36 years. So 19 years should be around let's say be right about the I'm right. Can calculate to go there. Hello. Keki me. Mbedoma. Ka afa gị na-ebe isi akpọ m. Oh, did you limbo? No. Oh, can you? I wish you the same. Nna anụ ị na-ekwu.
So ihe a ọ na-eje aka na-abụ mana ihe ka mkpa bụ ọ bụrụ na ike ikike ego gbado anya ịbụ nwata igbo okenye maka o nwere onye nwere ike ịbụ ihe o dere ya bụ na ọ ga-epite ego oge ọ na-ezute ọfụrụ ịghọtago mana ọ bụ ma ọ na-enweta onye nwa bụ point nchọrọ ime ọ na-enweta tọ mana ọ bụsịrị ọha ncha mana ihe ọbụla enwetara ebe tutọ na ọnya bụ o nwetara mmadụ iri nne ịghọtago so eji m ofere a wee na-ekene ezigbo ọkwa aka m ezi igbo anụgo m onu tatarize ma Joseph ma ndị ọzọ a na-ekene onye ọbụla ọ nara bụ ọ ga-adịrị onye ọbụla na mma a nwere ekeresimesi ife ụwa ga na-agara onye ọbụla ịsa mbe ya abido igbo ka ndị ana m abịa ọ dị ka nwe nwe amara ọbịa daalụ nne m daalụ sọ daalụ just one more person, just one more call kampiachi for the day, one more caller. Okay, hello, good evening. Keke ime ka afọ na ebe isi akpọ m alụm dabelu afọ gị bụ alụm dabelu chi alụm dabere chi nnọọ okay daalụ ọ sị na mmadụ ịkpata ego n'oge dị mma but ụzọ isi ịkpata dị ego dị very very important ọgwụsịa but the age eji ekpatakwanye bụ ego dịkwa important too. Ọ dịkwa important. Hello, good evening. Afọkwa na alụm ya ozugbo nsị na onye akpọ m like this eme pikiri na anyị akpọfụ m nga nnọọ afọ meseji gị na YouTube nka ya agụpụta ya anyị dị oyi onye ọ bụla ịnọnyechalọla anyị na o jebego n' 1 month. Amen. Focus right here. Well, that was not my initial plan. My initial plan then was Kamtatego. Because I was saying that there were too many problems. I wanted to go into business. I was even looking at the businesses in Ghana then that will be fetching me money that will liberate not only my family but me altogether from poverty. Because that word, when we were growing up, I saw people who are poor. I witnessed it, though we are in the middle class, so like I came from a middle class, but I never experienced it. But when I was seeing those things, I started thinking, is it that the parents did not hustle well? Many had in this condition. So those things were coming into my mind, but I wanted to go into merchandising then early. But my parents stopped me. Senior education. But all the same, we thank God. The only thing I would go, if you want to make money at that early age, can you hear your plans? Can you hear your vision for you to make that money? Are you trying to make that money in order to show up? In order to do certain things that is necessary in life? Those things that are necessary. Because you hear me. So that is the mindset I have then. But I thank God. Anywhere we find ourselves, the Bible says good and bad work together for them that believe. So whatever we see ourselves today is, no, it wasn't our expectation then. Or what was my expectation? My expectation that before I can go up to 25 years, because I was seeing some young men then who were saying those times they made money at the age of 18, 20. I was
telling myself, if these people can make this money at this age, what stops me from making it? And those people, you see them, they are people who work tirelessly. They work tirelessly. They work, you see those money that what they got is clean money. And they were living well. But then, just this time, I just. Dalo, thank you for joining us. Dalo, thank you so much for joining. Sorry, Namadi a peak. Wano call Lunu. Call Akalia. Alright, so Lucifer King, open a calculation mobuna not 17 years ago, kid 19 years, so he 36 now. And as of the 19, which is 17 years old, he making a lot of money and a life vision worry him. Don't worry. Okay, Yekuni, oh, matter of time. Auntie Chinazom, I'm very busy, but I'm still with you always. Daloso Justice, thank you for joining us upon your busy schedule. Kingsley, Sim, good evening. Benjamin Zulu, Sim, hi, my name is Benjamin and you. Daloso from Auntie Chinazo. Emmanuel Chiba, Sim, hi. Said Haziz, good evening. I hope you're doing well. Nice to see you again, Daloso. I'm from Morocco. Thank you for joining us from Morocco. And thank you for subscribing. Thank you for staying here. So, Lucifer King say, any child that's making money on early age should let his or her parents to know so they can help him or her control the finance. Simple. Thank you, sir. Thank you. Anybody na ego, involve your parents, involve an adult, or involve an advisor with good intentions for you. Because I don't get involve when you not like or ego mmiri. And yes, somewhere for the status today, somebody win a lottery. Or will he cover face, yeah, so that the family members are fear. I shall hope no adult to be here because some make the bekwebro no Nwata kere or nakwani ha I na-ekwu maka ya. Kechi nebro bosozo munu ga no na Volt 104.3 FM. Afamba Auntie Chinazo na asi unu onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ naanị. Oriramu ebuneji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na n'ukwu. Anọ na n'akụkụ mmiri ka ụfụfụ nchaba agha anya. Hie asaa n'anya gị. Use your head, not your mind. Use your head. Make sure you need to use your head all the time. All the very, very important. Kechi neburu bosozo munu gano na Volt 104.3 FM. Afamba Auntie Chinazo na asi unu. Deme. Onye mara asụ, ya asụkwa n'ikwe ka nkwukwu ya ọzọ. O nwere reason eji ekwugasị ụmụ ihe ndị a. Onye mara asụ, ya sụọ n'ikwe. Ndewo. Volt 104.3 FM, where music meets the voltage. Bye, guys. Enjoy the show. Coordinate. Alex Iwobi gets the ball out to the left-hand side. The delivery comes in.